Igbo ee, Igbo ee, Igbo ee. Igbo ee, Igbo ee, Igbo ee. Igbo ee, Igbo ee, Igbo ee. Igbos, let us come together. Igbo ee. Igbos, let us share together. Igbo ee. Igbos, join your hands together. Igbo ee. Igbos, never mind your step. Igbo ee. Igbos, your light now is shining. Igbo ee. Igbo, your root come from Israel. Igbo ee. Igbo, Hebrew is your name. Igbo ee. Igbo, Israel is your root. Igbo ee. Igbo, Jacob is your father. Igbo ee. Let us come together and let us share together and let us join together. Igbo ee. Ịbụ ụmụ Arọ, ịbụ ụmụ Eri, ịbụ ụmụ Igbo. Anyị bụ Igbo, biko bịakọtanụ ka anyị jikọ ọnụ. Igbo ee. Igbos, come back to your creator. Igbo ee. Igbos, come back to your leader. Igbo ee. Igbos, come back to your language. Igbo ee. Igbos, forsake other gods. Igbo ee. We are all our one people. We are all our family. We are all our one people. We are all our family. Ga-agba ọgbacha then egwu ndị aja agba agbacha. Tupu Emeka. Ka anyị jenụ, ka anyị jenụ, kenenụ Chukwu. Ka anyị Ihe okwu ji mere ya, ọ gawara ịchụ nta. Na ihe owuwe ubi ji na ihe niile na ọrụ aka niile ndị mmadụ na-arụ eji isi ime n'afọ a ka ọ mịta mkpụrụ. Afọ ga-abịanụ, ọ ga-amị karịa n'aha Jizọs. Ife anyị na-eme bụ ife anyị na-eme kwa afọ. Anyị agbakọ kelee Chineke na amara o mere anyị n'afọ niile na ji ofu o nyere anyị, maka na ji bụ isi nri anyị n'akụkụ ebe a. Ya bụ oge o ji abụ atacha afọ ụkọcha ji, ejizie maka iri ji a kelee Chineke n'ife ndị ọzọ niile ọ na-eme n'afọ gara aga. Ọ ka anyị ji gbakọ tata. Annual festival dating to antiquity. Despite some minor or even substantive changes, substantial changes, it still retains its peculiar identity as one of the most important cultural events in Igbo land. That is called Iwa Ji. In Igbo traditional society, no household that will not eat yam a day. They roast yam, they fry yam, they cook porridge with yam, in different ways. Our Senator, Dr. na-aba, ihe ọma ga-abịakwute gị. Ị ga-arụrụ ọrụ a chaa na Naịjirịa, rụọ n'Afrịka, rụọ na United Nations. Ị ga-adọ ndụ wee rụrụ ọrụ a na-aga. Peter Obi, aha Jizọs. Amanjizi nọ maka nọ nwaanyị. The permanent secretary, ọ ihe omenala, so ị ga-aghọta. And the representative of the honorable minister, you must permit us because this is a cultural thing and women have their role in what we do. Na-azụ ọ na-azụ ụlọ n'ihu akwụkwọ aka okirikiri ịnọ na-etiti na-ele anya. Ana m asị ajọ nwa ama echekwudo gị, ajọ mmadụ ama echekwudo gị. Ị ga na-aga n'ihu na-arụrụ ọrụ n'isi, na-eru n'isi onye isi, na-eru ndị eze niile isi. Ọ ga-adị mkpa n'aha Jizọs Kraịst onye nwe anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Dek ma je ụmụafọ Igbo, ka anyị na-ekele Chineke na ihe ọma ndị a, ka anyị matakwa na mmadụ ekwesịghị ka egosi ya ana nna ya ugboro abụọ. Ngwanụ ome Igbo amaka mma, ngwanụ ka igoribe. Ee, Igbo amaka mma, ngwanụ ka igoribe. Ee, Igbo amaka mma, ngwanụ ka igoribe. Ee, ndị Abia Steeti, goribenụ. Ee, asị m unu goribe. Ndị Anambra, goribenụ. Ee, anyị goribe. Ebonyi Steeti, goribenụ. Ee, asị m anyị goribe. Ndị Enugu, goribenụ. Ee, asị m anyị goribe.